Aku mo go here. Can you make I complete him for long? I want the cash. I don't like hear this. Madam, my sanga. I'm going to kiss you. Yeah. Biko onye obodo a kemgbe abalị ka anyị bido sinema na-esu elelize release ọ gịnị dị ana m asị na onye isuo ịhapụ ndị ọzọ ka ndị ọzọ likwuo ọ bụrụ na ndị ọzọ si eme onwe nke ya afụ nke ya n'ala kịta afụ obodo biko mee ka ị naba ịma ana na-eke ikpe n'ofe onye obodo nwanne m ama m na ọbụla ọjọrọ mana gwa m ihe mee. Thank you very much. Nna gị zụrụ gị ọfụma ịmana egecha n'ọnụ onye a egere n'ọnụ onye a maka onye a na-ewu egwu kwesịrị ịzara ọnụ ya. Emiti m this girl akọrọ m ya aka kpọkpọ si ya na o ji m n'ọnụnụ na achọrọ m isupere m ọ sị m na 15,000 last 15,000 ihe nwa 5,000 yọọ ya nwa kpochiri ba ya kimbo kpochiri nasa ka nye 5,000 na mmadụ igbo gị ịnwe m ọfụma papa onye ọbụla etudo asị m 15,000 last mgbe 15,000 ntara afụ zute n'ọpụ iwe ka wee nye ya a wee bido ọrụ anyụ bụ ihe mkwụrụ ụgwọ bụ anyụ I have not nyụọ anyị nyụọ so ihe ọ na-ekwu 2,000 ka m mego ọ ka ji 13,000 so anyị aba n'ime complete nyụọ mmadụ obesigo mụnwa continue. I like my own. Baby, come on now. Football 24 hours, 48 hours. I don't be the man. You go home. I don't be it. So, yeah, I am very solution here even my here just abaga gwapụ ya n'oge ọkwa na onwe ihe emenwu ime ebe a because of na problem well I bani mu na wa ije wo ejimye yeah bibi ọkọ dị nwa power Adam amazing. Ego me maybe. Ego de 15 because you can see. E wo ko ncha. Oyo bodo wole go ki. Ababe. Biko. Adam amazing. Continue. Yeah, onye obodo no n'ulu. Once of all here bazi. Ma I suppose to know. Tie ko anyo. A not know. So what na gide. What are you go ni mebe. Ịma na kwa na ba mbụ na ọ na-akata ọ na-ebute m n'alụ ya ịma my health I'm back na ya ndị nọ n'ime ụlọ egodu ọ bụrụ na ka ị na-ana chidi ma bụ na ọ ka nọ site pa gị